nna anyị ị nwere ike ịkọwara anyị onwe gị? Abụ m nwa afọ Abagana kwụrụ ọnụ. Afọ m Paul na-eto eze arụ Abagana. Ibe na-eto m ụwa ọzọ mesoro ofu ụbọchị na Abagana. Ọkwụ m uwe eze arụ nke na-ekwu arụ kịta na-arụ Abagana anya. Nna anyị biko ị nwere ike ịkọwara anyị ọzọ Abagana na usoro eji echi ọzọ na Abagana? Thank you very much. Okwu unu dị mma. Ọzọ Abagana asị onye Igbo na omenala Igbo. Ihe ebidogwere n'ụmụnna gị. Ibido n'ụmụnna gị, igbu amamụrụ. Igbucha amamụrụ, ebe ekwuo okwu ọzọ. Ichikwala ụmụnna gị ọzọ. Ichichala ụmụnna gị ọzọ ka ọ ya ga-epụtawa n'ọzọ Abagana. Ka onwe onye ụmụnna ya agba witness n'ichiri ọzọ. Mana ọ bụrụ na ị ji dakọrọ n'ọzọ Abagana ite atụ na ichiri ọrụ ụmụnna gị ọzọ, o nwere ike gbapụtaba agọnarị ma sị na ichiri n'ọzọ. So mana kịta ka dị ụtọ si eme na ọ bụ mgbe gboo ichirala ọzọ na ụmụnna egbu amamụ ya pụtara n'ọzọ Abagana because ọ dị n'usoro usoro. And ibe eji akpọrọ ọzọ Abagana wee onye chizuru echizu ya ga-epụta. Ọ sịrị na anyị ife amem manọ amem. Ọ sịrị mba na ife ahụrọ na mba manọ mba. Ifugwe na ife eji amala ọzọ. Onye ọbụla chiri ọzọ chichi ọzọ chinwe ọzọ mma gbara ogburu n'ọkpa ekwesịgo na ọ na-ekwuru ile na abụọ. Na ọ sịrị na anyị ife dị oji ma na ọdọji, ọ sịrị na ọdị ọcha ma na ọdị ọcha. Ọ bụ ife dị oji si na ọdị ọcha ndị a na-etugbu enye. Ọ bụkwa n'ife dị oji si na ọdị ọcha ndị a na-etugbu enye. Onye akpata eji asị onye chiri ọzọ a na-erugbu erugbu echie ya. Ọ bụrụ ịnọkọta kịta ije mana anụ ọzọ. Na omenala Igbo na onye ọbụla gba ọzọ n'ọkpa gba ogburu n'ọkpa nwezi ife jikọrọ maka a na-etoru etoru ọzọ dị iche iche. O nwere nke a na-asị gị jee dụrụ ekwu n'ala ma ọ gị ime ekwu dị iche ime ike mee ekwu ị na-agakwala onwe mana ediro na-ekwu n'ala nwezi ife jikọrọ gị na nwaanyị nwezi ife jikọrọ gị na iri ife nwaanyị si olesi ma nwaanyị anaghị apụzi nso ya. So ezigbo onye ka eji ekwu ọzọ omenala Igbo na osiri ike inwe kedu ekwu n'ala ya na-ezekwa ime ekwu nkịtị ya na-eze mana ebe iro na-ekwu n'ala mmago na ife ọnwụ na iyi eri n'ihi enyochi ya nyocha chọkwa ya na-eme biznes nwelarụkwu na họteelụ nwe ya ụdara ifọkwa. Olesi mụ na ndị agụ ukwu ndị na-asụbe fasụbechagodi ya mafa onwe nke ba ya agụfologo mafa gụọla ya iya na-edowekwa iwu na ọ bụrụ na ba agụrụ ya ka ịfọgatasị na-agụgoro ya ime na-agụgo mmụọ na mmadụ ara ekwukọrọ ọ ndị anyị nara afụrụ anya ọfa awụ mmụọ nna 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 anyị fa mmadụ ogwe ihe esi wee mee otigbu onye nwe nwa so nọ n'usoro ya dị ife ife ịkọwa dị mma. Ọ bụ na-abịa kịta anụnwa na n'ala Igbo ịfụ na ọ dịzị ka a ga-asị na ugwu a na-akwanyere ọzọ n'oge gboo na ọ dịchazi otu anwụ tata. Yes. Kedu ife ị na-eche n'ọnya kpata anya? Ife m na-eche n'ọnya kpata erika. Nke mbụ na ụka bịazi apụta arapụzi omenala na-eme omenala. Nke abụọ dịkwa ka iche wuru mmemme ya eziokwu adịghị ọzọ. Nke ịtọ dị n'ime ya bịazi ego na-achị. Ịya afụ mmata ihe ezi ma 20 years na ọkpatago ego na-abara onye mụtalụ nna ya mba puchi sọdịrị sọpọt ọnya ka a na-akpọ ụwa ọrịa. Mana ebukwa ndị maintain ụdatị omenala Igbo fa na-anọ ogologo ndụ ndị ya nọ 100 ndị ya nọ 150 ndị ya nọ n'ụfọdụ ruo 90. Mana kịta anyị na-anya mmadụ mgbe gboo anya nwanwu 25 years 30 years ada amụ ya mana kịta anyị anọzụ nwa 5 years asị na ọdụ ụtọ mmemme ya n'ito adịrị apụ elu omenala anyị ugwu ajụkwuru achụ aja because na Chineke nna mere ka amata na a na-achụ aja asịrị gị ji egbuwe mmadụ asịrị gị ji egwu ọgwụ na ọchụwa aja
mana kịta wee ebe ozizi n'ọgwụ onye ruo na-ekwuzi dibịa ka ya esibute ego ka ya esibute ego ya na ibiri oke ite ya na ibi oke awere so onye nwe ibe wee buru wee na-emebisi ụmụ Igbo ibe ndị Igbo ji wee dị ebube wee bịaza gbakọta anyị azụ maka ọ ma ife Igbo ji dị ebube a na-emeriri Igbo emeri mba n'ime Igbo nọ iwu megidere n'ihi ama na onye Igbo onye Igbo o nwere gift Chineke nyere ndị Igbo and onye kwana ya ndị Igbo wee na-ementenu ya ma anyị nwa wazị kịta ara ementenu ozi ya masị kedu ebe o dewere ego kwa onye ụlọ n'one ka ọrụ moto n'one ka ọ na-agba ọ fụrụ set ya gbachagoro ụlọ rụwa ụlọ enume nke nwa o nwere n'ibe o mere onye awụwa ọgịga onye so mechaa na ọzọ adịghị ọzọ ka ọ dị mbụ ijide fụ a nwere ike sị na ọjọọ 10 million ike onye na-eme omena na ọfụma enwere ya gị nwa onye a na-ejezi ụka mee na ya machi ibe nwee ya echie ya ọzọ na-eme na ya karịsị so na onye ka anyị gwa na-enye ego adị na eziokwu adịzikwuru ekene m daalụ yes kekwana ife ị na-eche na abịa na omenala Igbo n'ebe o meta ichi ọzọ enwere ike ime ka ọzọ wee nwekwa ebube dịka ọ dị n'oge gboo maka na mụ na gị maara na mgbe gboo na ndị chiri ọzọ nwere ụdị ebube dị iche ha nwere kedu ife ọdụ ka anyị ga-abụ anyị mee ọzọ be anyị na ala Igbo enwe ugwu dịka ọ dị gboo ekpere ka anyị na-ekpe anyị na-ayọ Chukwu anya na-ayọ ndị anyị ka ndị anyị agwa wee kwe maka na ikwu n'ọnụ ugwu kwucha mana onye Igbo emere gịnị ekwere ịkagụ na ọka bụ ife mmebi so ebe dịla anya anyị were ọja apụta ụtụtụ anya na-akpọku Chukwu na-akpọku ndị ama anyị jụdoro ọkpa fabia ọfa ya edozi okwu ọ dị mma ibe anyị na-enwe okwukwu fama nwezialụ ndozi fabiko kene fabia mara ka opi omenala Igbo si dị mgbe gboo ka fadịso Igbo eme gịnị dozie ya ka ọ dị mma because na iweta onwe ka idozi onye ụfọdụ ya inwe ike mmadụ 20 ekweta mmadụ 100 ga-ajụ asị na majority ka ndị vote mgbe n'ibe anyị nwere anyị ji ọzụzide nzu wee na-ayọkwu mmụọ dịbe anyị na-ayọkwu Chineke na-ayọkwu ndị ana ka fanyere aka ka nya bụ ife ka ọ dịgharị ka ọ dị gboo na-asị na omenala ndị dịrị ndị ọ dị gboo dịkwuru ndị mana ọzọ o nwere nsọ nsọ erika na ịrọbịa ka m na-ekwu na onye ọbụla chili ọzọ gbagburu n'ọzọ ya na-asọ o nwere ebe niile ka ya na-eri nri nke ịbụa ịnọgide n'ezi ọkụ asis na ebe ije dị mkpa iwepụ okwu mmee n'ihu chọọ dobia ma itinye ya n'akpa n'ihe ekpuru ya n'abalị nke ịtọ onye ya na-emegide ya na-asọrọ nwaanyị maka ụmụ nwaanyị bụ ife mmebi ọfa awa buke na-azọrọ aja ọnwụnye ịma ma na ya na-asọrọ ya na-enweta na ihe eji wee na-ejekwu ya na ụrọ mgbe ka ị ga-edebe mmụọ nsọ ọzọ afọ omenala Igbo ịma na eke na-afọwo anyekwu ụbọchị n'ala Igbo eke na-afọ edoro suppose ịdị na-eje asị nwaanyị dasị na ọsịa wụrụ onye ọzọ ọsịa wụrụ eze arụsị iwe nsọ ị na-egbu onye Igbo ya na-asọpụrụ eke na-afọ ahịa na-abụọ nnekwu ahịa eji mara ndị Igbo so na ọzọ nwere nsọ too much nsọ ya erika ọzọ na-echi ndị ọzọ wee gbara owuru n'ọkpa ndị ọzọ suppose ịdị na-alarụ n'ezi na ewere n'ala onye chiri ọzọ mmadụ ogburu n'ọkpa iduro suppose ịdị na ọ maka chi eji ya na-anabeghị kama sịsịrị ya na talet igburu okpu mgbe ikpupu ya moto ka ibu ya na moto ọ bụrụ na ọ na ibibiro moto na ọ na-abịa ịchọ akpa tinye ya nke ọnya tinye ya na akpa ya itinye na nrite na-atọpụ ihe ọba na ife eri udo iwe na-ana ọzọ mesịrị ofu mgbọsị obi dịkwana m ụtọ mụ na ndị otu m na nnabata ịnabatara anyị ife niile anyị chukwu na ọ ya abịaziri dibịa na-agwọ ọsọ ike ya dọrọ n'aja ọ ya adịrịghị mma ije na arụ nọ